Greetings, greetings, Biafrans, greetings, lovers of freedom. Biafrans and lovers of freedom. The video you are seeing on the screen here, this video now, this is Master Prophet, the unfortunate in-law of Mazi Nnamdi Kanu, the man who is behind the evil attack on Mazi Nnamdi Kanu. In this video you are seeing on the screen here, right here, he confessed that he have attacked Barrister Ifeanyi Ejiofor spiritually. Now he is now telling you how Ifeanyi Ejiofor protected himself. In that case, if Ifeanyi Ejiofor nọ ya, ọ bụrụ na Ifeanyi Ejiofor anọghọ ka nwoke si anọ, this man with the evil brothers of Mazi Nnamdi Kanu will definitely kill Ifeanyi Ejiofor. Now, the question I want to ask now, or before I will say anything, let us listen to Master Prophet. Ka unu wee fụ ihe okwu here, unu geche anya ntị. After you listen to this video, then I will come in so that you will judge by yourself. Ifeanyi Ejiofor is somebody who is fighting tooth and nail to make sure that Mazi Nnamdi Kanu is released from DSS dungeon. Maka ige ntị ihe somebody who claim to be an in-law to Mazi Nnamdi Kanu, ihe o nwere ikwu, ka unu wee nwụfụ. Just ka anyị gee ntị, listen and listen attentively and mee this video ka ọ gaa viral. Onweghị ihe m ga-agba Ejiofor. Pay attention. Ama m na Ejiofor gara aga gaga protect chi onwe ya, protect kwana onwe ya against spell. Gị cast ada ya spell, the spell bounce back. Ọkwa ndị si na ha wụ knight. Eh, na ya wụọ na knight na Catholic Church, jee jezie na ọdịnala ga tige oberegbu m gburu onwe, tige against spell, tige ke tige ke tige ke. Ọ gịnị mere o jeghị buru chaplet nyere n'olu ya, were naanị chaplet na Bible buru nyere n'olu? Ọ bụghị One ihe day the gods of the land aka nshie ga-aba ya n'ọnụ nye ndị ha ụbụrụ, the gods of the land udo. Now, I believe you listen to Master Prophet. Ihe m ji asụ English oh, for those Biafrans who are not understanding Igbo. What this man is saying here is that he have tried to cast a spell on Barrister Ifeanyi Ejiofor. Who knows? He have tried different type of spell to try to kill Ifeanyi Ejiofor or to even make him to work against Mazi Nnamdi Kanu. At this point, he is confessing that he have tried, but Ifeanyi Ejiofor protected himself. One thing you don't know is that now onye aka ya kwụ ọtọ, you cannot kill the person. Barrister Ifeanyi Ejiofor did not call himself for this job. Now, Odilozi, everything akọwago onwe ya na this video. It is clear that now this man, Kanunta Kanu and Emmanuel Kanu, do I say Kanunta Kanu? Kingsley Ezebilo, aka Kanunta Kanu, and Emmanuel Kanu, aka Fine Fulani Boy. They try everything to cast a spell on Barrister Ifeanyi Ejiofor so that Barrister Ifeanyi Ejiofor can go to court and they have Mazi Nnamdi Kanu sentenced to life imprisonment, or to even make Barrister Ifeanyi Ejiofor run mad, or to even kill him. But all their things, everything they tried, bounce back on them. You can see the confession in his mouth. Ọ bụrụ na ọ try beghị cast the spell ka eko ji wee malụ na Barrister Ifeanyi Ejiofor tinyere ọbịara egbu m ga-egbu onwe ya, which is not ajọ ọgwụ. Now, ọ bụrụ na Barrister Ifeanyi Ejiofor nọ ya ndị eke wupụgo ndị ya ifo ka these people ji egbu top top IPOB and some IPOB members, ifo ka ha ji ana ndị mmadụ ndụ n'iyi. This man here claiming to be an in-law to Mazi Nnamdi Kanu, so he nwere something to cast on Ifeanyi Ejiofor, but iji nwulo that thing wee cast ya on Binta Nyako or the Malami or the DSS people nji Mazi Nnamdi Kanu. You cannot cast spell on them, but you can try to your own God. Ịmara na Ifeanyi Ejiofor bụ your God. Biafrans and lovers of freedom, when we tell you that these people are evil, they are evil. Inugo the confession. I wasn't the person who said it with by my mouth. He said it. Ofu esi ga-ajụ onwe gị bụ Kee ka o ji wee malụ na Ifeanyi Ejiofor protect onwe? He have tried, ọ try go nwago fụ na Ifeanyi Ejiofor abụrụ agwa agba aka achụ, ọ bụghị anụ ị ga-just taba taba like that. Biafrans, this video, why I must keep it until Maazị pụta ka ọ malụ the na even nwunye this man is evil. God forbid, Chineke kwene ka m nwee in-law dịka gị. I will drop it here. And Biafrans and lovers of freedom, if you know this man, tell him that na ejiro isi nwa dibịa eme mgbọrọgwụ. Barrister Ifeanyi Ejiofor kwadoro ọfụma, and Chukwu Okike Abịama na-eprotect ya, and ọ ga-continue na protect ya. Ndewonu. Aka m bụkwa nwanne unu nwoke, MAP, eziokwu bụ ndụ. One gwa Master Prophet na Barrister Ifeanyi Ejiofor case ga-eri isi ya, and Biafra ga-eri isi ya, Maazị Nnamdi Kanu ga-eri isi ya. Ọ na ka ọ ga-adị n'Eke, ọ na ka ọ ga-adị n'Orie, ọ na ka ọ ga-adị n'Afọ, ọ na ka ọ ga-adị na Nkwọ. Isie ya mala anyị niile na mma.